we have Igbo language. Our today's topic says expressing feelings, or say that expressing feelings. Ikwu ka ihe si eme gị na ahụ maọbụ ikwu ka ihe si eme gị. To express how you feel. Ikwu ka ihe si eme gị. Igbo English. Number 1, agụụ or agụrụ na-agụ m. You can say agụụ na-agụ m. Agụụ na-agụ m. Or you say agụrụ na-agụ m. Two of them means I am hungry. Agụụ na-agụ m. I am hungry. Or you say agụrụ na-agụ m, meaning I am hungry. Two of them means the same thing. Number 2, agụ mmiri na-agụ m. Or say that agụ mmiri na-agụ m. I am thirsty. Agụ mmiri na-agụ m. I am thirsty. You can see that this one is agụ. Agụ. Double O. Agụ, because it is being stressed. Agụ. This one is agụ. Agụ. 1 O. Number 3, in English it says I am surprised. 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 Then tell us the meaning of it in Igbo language. Tell us the meaning of I am surprised in Igbo language. Ọ dị ọkụ, or say it. Ọ dị ọkụ, meaning it is hot. Ọ dị ọkụ, it is hot. So like and share our videos. Follow us for more. Always share my videos for others to see and follow us. Bye.